no bezoku. Pete, ile omo edina ya lo. Okirike na boko na ali en. Wana mo ni are den. Wana woni. O ko melio. O gba pro tenu mo mu do kana no bo. Akode na mo ngara boko. Oke ma unu eche nwe no ya. Ibu. Obunu ko na anyi. Oya nwa. Ikwa ko me ni ri bakata zame na zo. Ori aga na ge. His Reverence Eze
Eze Nri pụtagoro efu na arịna wee bụrụ pụta n'ọgbọ wee na-ekene ndị Igbo niile. Ife ọ na-agba ife abụ ọkangeze ndị ọkangeze welite na mkpa welite na mkpa ka igwe na-anụ egwu ụlọ. His Royal Majesty Eze Obiligwe Sore Nwana the second, Eze Nri na nwunye Eze Igbo niile ọnya ụlọ na Eze Nri agụkọ arọ n'ahụ chiri n'iru ebe onye pụta o were olu ọkọ ụfọta ile asị na ịga niile ga-adị mmama ya amala anyị ndị ọbụla anyị ọrụ ezigbo ime na anyị nweta chi ya a sị iwere chi anyị na n'ụlọ ụlọ ọ were ego na alụ na
Primary delegate before cultural dance, I end up on the Eze Nri, oh yes, I forgot no how to touch it. Oh yes. In Nigeria, our purpose is to galvanize the ozone all through the southeastern. We are here because we want to promote our culture and tradition. We understand that one of the things the Igbos have is the capacity to develop their lunar calendar. Lunar calendar has an impact in the life and history of our people and the civilization of the people. We therefore feel that supporting this activity every year is part of our mandate to promote what they do. Our aim, long-term aim, is to ensure that this activity becomes an international event. Wherever any Igbo man is, whether in the United States or any part of the world, just like the Chinese have their annual New Year, we should be able to celebrate the New Year for it. And this is the central objective of Ondiozo, because we also have a cardinal principle and partner in Igbo religious setting. And therefore feel that organizing the government and all the people that matter within the southeastern Nigeria and beyond, so able to use the opportunity of this to promote an identity that dates back as far as 1023 years. I therefore commend the Royal Majesty, Eze, for keeping on to these all these years. From
recording now. This is the original one. Go phone man This is it. Yes.
Agụdị na m nwere agbakọ. Oke mmanwụ na-eche onwe n'ọhịa. Ibu. Obunu ka ọ na-anya. Ekwula kwa ome n'iri makịta azọ mee n'azụ. Let us bury our differences and imbibe the sacredness of Orie. I thank MTN Nigeria for sponsoring Igu Aro over the years. I thank Nri Igbo Association. I thank Uru Nebo community and all sons and daughters of Igbo land for their support. I thank Nri Igbo, Anambra, for their support as I reenact this ancient and ritualistic proclamation of Igbo New Year. I hope that by the time you leave Nri today, you will have noticed the difference it makes in the cultural backdrop of the Igbo nation. Johnny message back home. Thank you for coming. Happy New Year. Praise Ike Noyeso, the regent of His Majesty, Emume Ọnwa-asatọ.